Then now for camera girl, Amy, you're welcome. I am Queen one nuku emas on me onwere. Ebe na no bombo amati sulu and compound na bo onwere's compound. Ola na no kan bombo ola late job onwere in amati sulu. And they ehrubo nda ga bombo okpo. Then they see ke wo mo okpo. The daughter of the land, Haloro, area, as in they come together to do Opo. So we are doing the Opo of my fathers today. The three communities that comprises of my village, we have Umogele, Umeke, Umunkolo. So there are the three sections you're seeing outside, and then very soon we proceed, me and my brother's wife, the grandchildren, we proceed to greet them and to welcome them formally. So they are here to condole with us and take their rights. Just like I told you, they are a very strong group. All people, they demand a whole lot. They are strong. We have cow to present to them. We have one bag of rice each for the Umeke, Umogila, and Umunko. We have rice cooked and so many other things. We have oba and other things. Their drinks is uncountable. They used to eat beans. You cook coolers of beans for them, coolers of corn. You have pataka and coconuts to go alongside with it. Their demand is wonderful, but they are very strong and supportive people. So, I want the day here. It's the weekend. At the whole day, family. But a deep amapanum. Bob one day again, home again. Okay, thank you, sir. Do the ring. Ebalala. Mrs. Onyechi Abasu. Ndeka na mana wonna ngana bombo o mamachi ndu mogel. Ọgbakọ anyị ihe mvutere ya mbụla deede anyị papa anyị nwụrụ. So ọkpọ n'otu anyị leji emela amachi na dimkpa nri juru afọ nwụọ. Eji akpọkata ọnụmara atọ ụmụada ọnụmara atọ na anyị abịa na-eri furu weri. Ndụmọdụ m nwere ịgwawo mbụ anyị niile nga na-ekara obi. Anyị nga ekara obi ihe mmere na-emeela
the Bible sla do on man la hana so no nga ku membe karu uganya kara padu mana ela bu nje pe church obu to church la ile je of our elder la United Evangelical Church so anya na njikwa eme ka o jikwa alike edumadod so isi tawa ntumodo ahụ lord adu ge igbere ya mara quiz okpu ama mma aṅụ mma ọhụ kpezioro ogele mma eke kpezioro aha m bụ Ijeọma Ụkapa abụ m onye Ụmụokolo Abacha na m kpọkọtara anyị niile nga na mgbe ọbụla ọnwụ dejo anyị ji akpọ edede anyị bịakwana ụmụ ya mkpọrọ anyị ọnọdụ mere anyị ka ụmụada ndị mara nna m na bụ ndị Ụmụokolo deji obe ahụ kwanụ o mere ụmụnela Ụmụokolo n'eziokwu ama deji obu mbụ onye egwuregwu ọ bụ onye ama ama ọ ga-abịa ka anyị 24 mbụ okpu ama Ụmụokolo ọ dịghị mgbe ọ dịghị bịa ele otu ndị ụmụnne ya nọ ọ dịkwa ihe mfụtara na o nwere ike inyekwa ndị Ụmụokolo okpu ama dịka ndị ụmụnne ya ntịsị aka odo
No, wait. That is one here. Yes, yeah, but what Doctor Mrs. Betty ndị ka anyị ada apụtakwala ọdọ ọ sịla ke na mbụ ihe njide adụ Job kwekere Job nye m ego akwụkwọ Job nye m ego okenye nye m ego okenye n'ụbọchị taa ọ bịala ịkpa ya emugharị Job ala Uganda sila mara ya kpọta lọbụ Dr. Mrs. Adawo ke na mbakwa 10,000 Right. Good evening. Ndewo. Biko gwata anyị onye wo. Aha m wụ Amarachi Confidence. O nwere
ni enwere m. Wow. Beautiful coincidence. Yes. Ndewo. Biko gwata anyị ebe anyị nọ taa. Ebe anyị nọ today anọ m na ebe ndị di m, the compound I am married into, na compound ndị be Onwere. So I bịara here today because of my father-in-law's burial. Nke a ọ na-atọ m pieces. Even ezinụlọ a before ha ahụ m sef, enwere a special love. All of them nwere ebe m, all of them, all of them. That kind of love I had to be here before, especially from my husband's sibling, all of them. Mona Hana didn't ekwu na phone. Then oge ha hụziri m, hey Chineke, the kind of love Eshorom I was even marveled. I've never seen such love before. Oh, Daddy, nwoke ọma onye m na-akpọ. Nwoke ọma. Ome ọ akpọ m Confido, my daughter. Confidence. Ịma ihe m ga-eji echeta Daddy, even ka anyị na-alọta, because anytime anyị na-alọta, ọ na-like gizzard, chicken gizzard. So m na-esi all the way from Ireland. I prepare a special gizzard. Even ka anyị lọtagakwa, I prepare from that gizzard. Because ihe awụ ihe na-enye Daddy so much joy. Ọ ga-akpọ m na phone, Confido, ọkwa ma m na ụnụ na-alọta, echefukwanụ my special dish. And I work special dish here with that gizzard. M na-ebu ya alọta in a big way. So he's always looking forward to see that gizzard. And what I'm not present. So at least that one was a remarkable thing. And Jine with him now that who's him anybody gonna marry such a thing. He has gone, but I know he's going for celebration of life because he lived a well-spent life. He lived a good life. So here I lot our celebration of life. We are not mourning. We are rejoicing because we know he's in a better place. So I will just remember him with that gizzard of a thing, which I still came back with. Amamna, his spirit saw that I came back home with that gizzard, chicken gizzard. Ndewo. Thank you. Gịnị wa ha dị gị? Ha dị m oke bụ ugwu Onwere. Okay, ndewo. Oke mmadụ. O ji ego apịa ọtali 1 na Dublin, Ireland. Ndewo. Ndewo, thank you. Thank you. Ọ dị nye mbụrụ ewu. Ọ bụghị ọ bụrụ ewu, ọ bụ ego la ọ dị eme. Adake na la ego ji ego eme ma la nji nama. Praise the Lord. Hallelujah. Umeziri Unu gwere wayo mee ya n'ihu ọnwụ. Na-eje obu mbụ onye Eje obu bụ onye Igbo. Before ya nwụ, ọ maara ọ kakwara kala ụmụ ha dị oke a. Anyị achọkwa na omekpa ahụ ọbụla. Unu ga-erite ndụ na ahụ iri ike n'ime ya n'aha Jizọs. Amen. Kambo ụmụada Amachi Nsulu ọnụmara atọ ụmụ Nkolombishi ụmụ Ogele mbọdụ taya ụmụ Ekembụka atọ last born ada emezuola taa echem oru ma ọ bụ kambo mmadụ atọ na-eme ya la Amachi anyị la ada ibe anyị emefuela mmegharị ya anyị ndekwa na-asị ekekere ụwa Chineke anyị leenu ihe emefuru n'ụbọchị nke taa on behalf of ọnụmara Amachi atọ anyị ndị asị ezinụlọ ya akọla unu akọla aha Jizọs ọnwụ mgbuchi egbuchila n'aha Jizọs unu ga-eka nka n'elu nka otu a unu deji obonji zụcha unu
unu azụgharịa ya n'ụbọchị taa otu akwa ka ụmụ unu zụchakwa ụmụ ga-azụgharị unu n'aha Jizọs ụmụ ga-emefu unu ihu n'aha Jizọs ụmụ agaghị emeghe unu ihu nwere n'aha Jizọs unu agaghị akpata ya efuola mba n'aha Jizọs unu agakwana anwụ ọnwụla mba n'aha Jizọs unu ga-eka nka n'elu nka mmadụ niile na-asụ emem ngọzi soro unu n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ndewo my brother. Aha m bụ Bernardine Ezenwanyị mesiri onye Onwere. Mmadụ niile gbakọrọ ebe a taa maka ime ihe ụmụọkpụ ọnwụ nna dị m wụkwanụ Elder Job Onwere. Obi ọ ga-adịkwanụ m otu ole onye nna dị ya nwụrụ obi ọ ga-adị ya ụtọ, but all the same, we give God the glory. We cannot question him. He lived a good life and he died. He didn't die young. All the children are here to bury him. So we are happy. That day, Elder J.N. Onwere bụ onye obiọma, ọ nwoke obiọma. Everybody can testify about that. Mgbe alụbatakwara m n'ezinụlọ a, ọ hụrụ m n'anya nke ukwuu. Ya na my dad wụkwa ezigbo enyi. Ọ na-asị m, Bena, ihe ọ na-akpọ wo Bena, ị ga-aga gọọmenti. Mụ na ya na-ekwu, anyị na-akọrị. In fact, ọ na-awụ enye ya nri ya ọkpụwa m na mbịa were, ndị ọzọ ga-anọchi ya ọsị m na mbịa were, Bena ịtala anụ. Onye kwa m ya mmachi nọdụ eta ya, ọ ga-eme ka sure na m tara ya de. So all my pali, ọ hụrụ m n'anya nke ukwuu. So I really miss him. Always ezigbo mmadụ. Ihe o ji, even instead ọ na-aga enye ya mmadụ, ya nwa ga-ana ọgụrụ, ya nwa instead ya nwa ị ga-ajụ ya nwa wo oke mmadụ daddy riela ihe, ya nwa ga-ajụ gị ele ihe ị ga-eri, ole nke ọ ga-eme ka sure that everybody is happy. So we really miss him. Yes, ekpere anyị na-ekpere ya wụ na ọ ga-ebi, she will even live more than daddy and in good health. Ọ ga-anọ hụ ụmụ ya rie ihe ọma ya n'ọnụ nọ karịa daddy n'aha Jizọs.
Iwe